Ụtụtụ ọma. Taa bụ Wednesday afọ ma bụrụ abalị 24 nke ọnwa itoolu bụ Septemba n'afọ 2025. Etele onye bụ Chinasị ka ụbọchị taa mara gị mma. Ngwa ṅaa ntị n'isiokwu dị n'akụkọ ụtụtụ a. Onye ọrụ enyemaka nke onye isi ala Tinubu ekwuola na akụrụngwa AI bụ nke a na-anwale iji hazie ọnọdụ akụ na ụba ala anyị maka ọdịnihu. Chief Agụ ekwuola na onye isi oche ọfụ nke ụlọ ọrụ INEC kwesịrị ịbụ onye ga-agbado anya n'ọlụ ma were ezi akọ na uche bado ihe ọ na-eme. Ngwa sonye anyị n'ọwa Radio Garden. Ị ga-abanye n'ime ya site n'ịbanye na Google maọbụ na Apple Play Store. Ọnyanwụ ududo anyị bụ na www.esbsenugu.com. Na YouTube anyị nọ na ESBS Enugu-Official, Instagram esbs.enugu, n'ọwa X anyị nọ na Enugu State TV, Facebook esbs-enugu, TikTok esbs Enugu. Gerezie akụkọ anyị ji bịa n'uju. Dr. Tope Fashua bụ onye ndụmọdụ pụrụ iche nke onye isi ala Bola Tinubu n'ihe gbasara akụ na ụba ekwuola na akụrụngwa AI ya bụ Artificial Intelligence a na-anwale ga-alụ ọlụ dị mma n'ịhazi ọnọdụ akụ na ụba Naịjirịa. Fashua kwuru okwu ahụ n'ime ọgbakọ ha chịkọbara bụ nke ụlọ ọrụ National Information Technology Development Agency nyere nkwado na Lagos. Ọ ga n'ihu kwuo na obodo a kwesịrị ịdị na-anabata ihe ọhụụ dị iche iche bụ nke ga-eme ka e nwee agamnihu pụtawagara ihe. Otu na-eleba anya n'ihe gbasara okwu ego n'ụlọ akụ Central Bank ala anyị ewedala aka n'ego ọmụrụ nwa ka ọ bụrụzie pasentị 27 ma bụrụ nke izizi ya n'afọ 2025 dịka o dere du ugbo 3. Gọvanọ CBN bụ Olayemi Caruso gbara amaokwu a n'oge nnọkọ nke ya na ndị nta akụkọ ụbọchị Tuzdee na Abuja dịka ha nwechara ọgbakọ agba nke 32 bụ nke were ọnọdụ n'abalị 22 nke ọnwa Septemba wee ruo n'abalị nke 23. Caruso kwuru na otu ahụ kpebiri ibenata atụmatụ okwu ego ahụ site n'ụzọ ihe 50 ọkacha dịka o si gbasa ụlọ ọba ego dị iche iche n'ogo pasentị 45. Chief Joseph Agụ si na abịa n'okwu gbasara ịhọpụta onye isi ụlọ ọrụ INEC ọhụụ na o kwesịrị ịbụ onye enweghị ndọnyere ukwu n'ebe otu ndọrọndọrọ ọbụla nọ. Chief Agụ tọgbọrọ okwu ahụ n'oge ọ na-ekwu okwu banyere mbọ nke onye isi oche ụlọ ọrụ INEC n'ime oge abụ Yakubu Mahmood. O kwuru na n'oge ime nhọpụta ọbụla na a na-enwebe mkpesa dị iche iche. O kwukwara na nhọpụta nwere ụzọ ihe atọ chere ya n'ihu ma bụrụ nke kwesịrị ka emechapụta ha, bụ nke gụnyere ime onye ka emere ibie, ime ihe na-edo anya nakwa ịkwụba aka ọtọ. Chief Agụ kwuru okwu ndị ahụ n'oge ọ bịara n'ihe mmemme mkparịta ụka Good Morning Co City na ESBS Sunrise FM Enugu. Ọ sị na ịkwalite onye isi oche ụlọ ọrụ INEC bụ nke a na-eme site na nkwado nke otu National Council of State site na nkabi nke ụlọ nzukọ ukwu obodo a. Ọ kọwara na ya bụ ọlụ abụghị nke naanị onye isi ala ga-alụ n'onwe ya. Chief Agụ si na kemgbe afọ 2015 wee ruo ugbu a na okwu gbasara nhọpụta ezutala nhazi dị iche iche ma bụrụ nke e nwere olileanya na ụbara ihe ndị dị mma ga-esochi na nhọpụta na-abịa n'iru. Onye isi oche ụlọ ọrụ INEC bụ onye isi oche ụlọ ọrụ INEC bụ Yakubu bụ onye ọrụ ya ga-akwụsị n'ime ọnwa Nọvemba na-abịa
ma bụrụ nke a na-eche na onye isi ala nwere mmadụ 5 ọ na-elegara anya maka iweghara ya bụ ọlụ, bụ nke e kwuru na mmadụ 3 n'ime ha si na mpaghara South-West nke Naịjirịa. Otu onye na-etinyekarị echiche ya n'ihe ndị ahụ gbasara ọha mmadụ bụ Chimezie Ọbasi ekwuola na inwe steeti ndị Palestine ga-abụ ihe siri ike, n'agbanyeghị na mba UK, Canada na Australia na-ekwu banyere nke ahụ. O kwuru okwu ahụ n'oge ọ bịara n'ihe mmemme Spotlight na ETV Channel 50 Enugu, bụ ebe ọ nọrọ tụlee ma inwe steeti Palestine ọ ga-adị mfe. O kwuru okwu ahụ ma elegara anya n'akụkọ esemokwu banyere Israel na mba Palestine. Dịka o si gaa n'iru, o kwuru na katakata dị n'etiti obodo abụọ ahụ gbagotara ma bụrụ nke hidoro isi n'okwu akụ na ụba. Ọbasi kwuru na tupu inwe Palestine steeti enwe isi, na ọ dị mkpa ka enwee nnọkọ n'etiti mba na ibe ha. Na ETV Channel 50 Enugu ka akụkọ ndị a si abịara gị. Anyị ga-alọghachi azụ. Etu ị ga-esi nweta ETV Channel 50 na terrestrial television: nweta TV antena, kwụbịa na poolu igwe n'iru fesha bọọdụ dị n'ụlọ gị, ma ọ bụ kwụbịa ọtọ n'elu igwe mgbasa ozi onyonyo TV gị. Kwụnye akụrụngwa antena ahụ na onyonyo TV site na antena female coaxial inlet. Ọ bụrụ na ị chọrọ itinyekwu ihe nkwalite booster, jiri ụdọ coaxial cable wee kwụnye antena ahụ n'azụ TV ebe ewepụtara a ga na-akwụnye ya. Chọwa etu ị ga-esi nweta TV a n'usoro UHF channel ya, ma nweta ETV Channel 50 na frequency 723 MHz. Onye ọma, ekele m gị ọzọ. Ngwa krizi ọnọdụ ihu igwe n'akụkụ dị iche iche nke ala Igbo tata. Tupu anyị achịkọta, biko adakwala mgbe ịdị na-esonye anyị n'ọwa mgbasa ozi ndị a na Radio Garden. Ị ga-abanye site na Google ma ọ bụ na Apple Play Store. Ọnyanwụ ududo anyị bụ na www.esbsenugu.com. Na YouTube anyị nọ na ESBS Enugu _official. Instagram esbs.enugu. n'ọwa X anyị nọ n'Enugu State TV. Facebook esbs-enugu. TikTok na esbs Enugu. Isiokwu anyị ọzọ: onye enyemaka nke onye isi ala ekwuola na akụrụngwa AI bụ nke a na-anwale iji hazie ọnọdụ akụ na ụba obodo a maka ọdịnihu. Chief Agụ ekwuola na onye isi oche ọfụ nke ụlọ ọrụ INEC
kwesịrị ịbụ onye ga-agbado anya ma were ezi akọ na uche lụọ ọlụ. N'ebe a ka akụkọ a bịara n'isi njedebe n'aha Judith Ohini, onye haziri akụkọ ndị a na ndị ọlụ nyere ya nkwado. Etela onye bụ Chi na-ekele gị maka isonyere anyị. Ka ụbọchị taa mara gị mma.